Aneke behind no, you get Agbudu no Aneke. By no. Aneke. Now you hold on the margin ever. I should have a bush and Aneke na abata na agwa ebe shesere na agwa ebe no anyị na-ashụ dem ebe ọ bụrụ shesere anyị ọkaba mokwe TV ebe anyị nọta nwa bụ ụmụ Aneke na Agbudu n'Uti local government area. Tell us where you're joining us from. Tell us where you're all over the world. Anywhere you are joining us from, let us know.
a bụ maka ụka Adamokwe a na-anị n'Egbede Chief Josephine Aneke ni mpaka ọbende mpaka ada nwanyị bụ ọ bụ ha na-akpụ ihe a na-egbu ya esu na ụmụ Aneke Demen. I hand Wago over. TV. I